Ekwulekwu TV, onye na-akpọ? Ọchakomaka enyi nwoke emewa m obi, o mewa m obi. Hey, nwaanyị ibe m, ewo, hey, kedu ife o mee? Achọrọ m ịbọ ịbọ ụgbọ. Ọwụzialụ gịnị? Ị ga-abụ ụgwọ nụ, mana gwa kene m, kedu ife o mee? Kedu ife o mere gị? Ọ nechara m anya, wee rapụ m, wee sobe nwaanyị ọzọ. Ha! Kịta ka mma ife ị na-agabiga nwaanyị ibe m. Achọrọ m imewe ya obi. Ọ kwesịrị na ị chọrọ ịbụ ụgwọ, Nke a bụ obere okwu nụ. Ngwa, kedu ife ọ na-eme? Ọ na-alụ ebe a na-ele ọgwụ. Ya bụ famasi na anwụ. Ee. Okwu abụgonu. Gee m ntị. Chijire kịta, gbaa ọsọ ebe ọ na-ele ọgwụ ka igolu kọndọm. Kọndọm? Kedu ife m ga-eji eme? Nwaanyị ibe m, gee m ntị n'okwu ka m na-agwa gị. Igolu kọndọm na mgbede, ụtụtụ echi igolu. Mgbe ọbụla ije, ị gbaa mbọ mee ka ọfụ na ị na-egote ya. Igolu na mgbede, golu n'ụtụtụ echi ya, mgbede echi ya, igolu paketi ya. Hey, Ọchakomaka, kịta ka m weta ebe ị na-eje. Yes! O nwere ife ihe eji kọndọm ame, kama nọọ ka igosie, nọọ ka ọ rapụ ka nke wa activity bido dị, ka nke bụ mmemme bido wee mebe. Hey, Ọchakomaka. Nwaanyị ibe m, onwe dị. Ọcha. Ọ kwefu ife ngwa gị, ime anya 2 days, wee bịa mbọsị nke ịtọ, ị na-enye anya n'iru, ị ya na-afụ obi mgbawa n'iru ya. Obi ya akọ ya ka ọnya, ọkwa nkori. Ndị ụwa. Chaa m ka mee nke ka mkpa. Ndị Facebook, biko like ya peji anyị, ndị YouTube, biko subscribe anyị, biko subscribe anyị, ngwa, ka emechaa.